daalụ njide ka okoye maka anya bụ akụkọ bụ nke iwetara nkega ọmụmụ akaụntansi na Mahadum Chukwuemeka Odimegwu Ojukwu University bụ ndị nke gara n'ihu weta nya bụ nnukwute ọgbakọ ihe mmemme bụ nke ngalaba ọmụmụ ahụ mere ma bụrụ nke isiokwu ya gbadoro ụkwụ n'iwulite ike mmadụ nwere na ime ka ọrụ mmepe tọọ atọ iche aka mgba bụ nke a na-enwe na mgbanwe ụlọ ọrụ na-emepụta ngwaahịa. Nya bụ ihe mmemme bụzi nke e mere na nya bụ ụlọ ezumezu bụ nke dị na nya bụ nnukwute ụlọ akwụkwọ bụ Igbariam Campus ma bụkwazị nke dọtara ọtụtụ ndị nke a na-akwanyere ugwu gụrụ nnekwute akwụkwọ, ndị nke nọ na ngalaba na-eme nnyocha, ọtụtụ ndị ọkammụta, ụmụ akwụkwọ na ndị ọnụrụ n'okwu nọ na ngalaba ọmụmụ akaụntansi. Onye nta akụkọ anyị Theophilus Okoha ji akụkọ ahụ wee kwụrụ n'akụkụ. Ka ọ na-emepe ya bụ ọgbakọ, onye vice chancellor nke ya bụ Mahadum Chukwuemeka Odimegwu Ojukwu ọkammụta Greg Nwakobi gosiri afọ ojuju o nwere na ndị arụpụtara ka ha kwuo okwu na ya bụ atụmatụ nke ịbagide ihe ndị ekwesịrị ime ịhụ na akụziri ndị mmadụ otu ha ga-esi gbaa mbọ ịlụpụta ọlụ dịgasị iche iche nke eji emepe obodo. Na mbụri n'okwu nnabata ya, onye bụ onye head of department nke accountancy Igbariam Campus Dọkịta Teresa kwuru na ya bụ ọgbakọ bụ nke a kpọtara ndị maara nke ekwe na-akụ na ịchọpụta ụzọ a pụrụ isi nye aka ịzụpụta ọtụtụ ndị ka ha bụrụ ndị bara uru tụmadị na ihe eji ihe kọmputa emepụta n'ala anyị. Onye kwupụtara okwu na mbụ bụ ọkammụta Benjamin Osisioma kwuru na ọ dị mkpa ka agbado anya ma jikọọ aka hụ na ihe ndị kọmputa na-emepụta agaghị anọchi ihe ndị mmadụ ji aka ha were eme. Onye ọzọ kwukwara okwu ebe ahụ ọkammụta Wilson Herbert wepụtara atụmatụ dịgasị iche iche nke gụnyere akụrụngwa dị iche iche, ebumpụta ụwa nke ndị mmadụ nakwa ihe ndị mmadụ mụtara n'onwe ha iji bụrụ nke ga-enye aka iweghachi ọnọdụ ịzụpụta ndị mmadụ n'ụzọ dịgasị iche iche. Ka emesịrị mgbe a na-agba ya ajụjụ ọnụ, onye bụ Accountant General nke steeti a Dọkịta Chukwudi Okoli kwuru na gọọmenti nke steeti a na-agba mbọ ịhụ na etinyere aka n'ọlụ na azụpụtara ndị mmadụ n'ụzọ dịgasị iche iche iji hụ na mmepe obodo anyị ga-abụ nke eji amaatụ. Ndị ọzọ ndị nwere atụmatụ ha tụpụtara gụnyere onye odeakwụkwọ kpụtọrọkpụ nke Ministry Tertiary Education Dọkịta Emenike Ezinando bụ onye isi oche nke ya bụ ọgbakọ, tinyere onye isi nke Faculty Management Science ọkammụta Godwin Akam. E nyere ihe onyinye dịgasị iche iche na ọtụtụ ndị dịgasị iche iche bịara ya bụ emume. Theophilus Okoha maka akụkọ ụwa ABS.